ndị be anyị ana m ekene onye ọbụla eji m obi mwute wee bịa maka ọ na-abụ ọgbajuo obido gafuwe ife ju akpa machie ya ọnụ ife karịa atụọ ya aka anyị Igbo aṅụọ n'ọbara ṅụbiga oke ọ na-ewute m ịma na ọ dadị mma ka first page akwụkwọ nwee error maka o nwere ana ịma na obi ya jụọ onye na-agụnya bụ akwụkwọ oyi ọ dadịkwu mma ka ụkọchukwu ya eme mistake o bido na katidral o kwesịrị ibido na out station ka o wee zoweta ya enwe ofu onye na-asị na comment section na masịrị my fans happy new year nke bụ eziokwu na epostu ya o si na mgbe iji wee fụ ya mana ọ bụrụ isi happy new year wee ebe obi maka enwere ife mfụrụ dị mma na this new year for now obi na-agba m njọ ejewe ebe a na-enwe ọṅụ jewe ebe a na-eru uju onye m ife ya ejewe ebe a na-eru uju ọ ife akwụkwọ nsọ kwuru edukwazie mgbe anyị enwe ọṅụ anyị ka na-akụkwa nke ahụ ụfọdụ ndị kọrọkwa nkụzi wee bịa amamife anyị na-arịa n'ala Igbo nke biko ụfọdụ sị na new year erubeghị nọọ n'udu mmiri ka new year na-eru ọ ka anyị kọwakwa nke a ụnụ achọ ka anyị rapụzie nnọọ ife ọbụla gbasara nnọọ civilization ka anyị nchachi ya kwa na iji okwute wee mee kalkuletọ isiwe nri na usekwu hapụ gas nya agbaghị nnọọ nkịtị ịkọrọkwa nke a bịakwa na new year bụ n'udu mmiri ịmana ihe akachakwuru monde kacha Tuesday akpọsị n'ife niile afa agụwazie eke na ori afọ na nkwọ ife nji wee bịa ebe a bụrụ maka nke a na-ekwu nọọ maka onye si na masịrị happy new year maka ịnọrụ fọlụ m na-alụ ịfụ na kalenda gị aha dị iche na nke ndị mmụọ ji alụ ọrụ ife emego ụmụnne m ife emego ndị be anyị emego ndị be anyị ife ndị be anyị emego ndị be anyị ife mana mma agba mbọ na-eweta history I will keep on recalling history to the current youths ka ha nwee ike na-ada acquainted with the past maka history na-agwa ndị mmadụ how far they have gone and where they are going ife dị ka Nigeria na-aga without direction ụnụ mana enwe ọzọ history na school curriculum onye agbata Nigeria ji aga zigzag mgbe e kwuru Nigeria jaga oge ahụ Nigeria maka onye enugwe ka ọ bụ tizieri ya kịta o wutere m hinne maka akụkọ a nụrụ mere na 30 December maka ọtụtụ mmadụ anụbeghị ya o wutere m hinne ife mee n'ihi ala after ka e nwechara stampede rice stampede na Ọkịja ụnụ ma mmadụ onye nwere ebe ahụ nye ka e nwere ofu onye na-akwa ozu n'ihi ala akwamozu gbagotakwa anụ enwesị ụmụnna anyị ọdịka mmadụ a na-anụkwa afa ha onwe onye nke akpọrọ isi a na-anya bụ ife akpọrọ Ọlụchukwu Global Services ndị ma onye ọbụsị na ọ na-etikarị ọnụ n'okwu ka obodo ya esi dị mma ma redio Sapienza ọtụtụ ebe o nwere ụtụtụ ọbụla ọda akpọ na Morning Express otu esi wee na-akọ maka ya ọha nwa bụ ndị na-akwa ozu a otu esi wee kwu na ọ na ebe ahụ a na-akwado akwamozu amarọ m ife meenụ ọ dị ka asị na enwe ndị amị obodo a n'ebe ahụ nya ka ọnụ gọọmenti pụtara wee kpọghepụ egbe sporadically otu esi wee kwu wee gbarụ ndị mmadụ debesi ya n'ala as at the moment m na-anụ akụkọ a na enwere ozu 8 or 10 enwere casualties different degrees of injuries otu esi wee kọ o wute m nke bụ eziokwu maka ife niile efere anyị na-ekwu na-eti na-akpọ agbọ anyị ma na ụmụnne anyị a na-anụkọ ife anyị na-ekwu ma ndị bụ egbe o ma ndị gbara agba o ma ndị ka na-eche ịgba agba enwee n'ebe esi wee mejọọ onye mana anyị atọ wee kwafuwe n'ọbara bikonu onye egburu kịta nwe ndị dipendịrị na ya Ọlụchukwu Global Services ya na ndị ọzọ ya anụba ọkwa afa ha mana anyị ma na ha nwecha ndị ha na-enye nri enwe ndị na-arụrụ ha ọrụ enwe ndị dipendịrị na ha enwe ndị tụkwasịra ha obi kịta ha kpọghee na egbe gbarụ ndị mmadụ debesi ya n'ala openly ọ bụrụ na agbagharazi ngị ọrụgwụ onye ọ na-akpụsi ya si eme na akwamozu a ọ kakwa mma n'uche m ma ọ bụrụ nọọ ife afrọ ka a ga-esi wee mee n'iwu ka ọ bụ na a ga-ejerịrị ghasa anya bụ akwamozu achọrọ m ịrịkọl ife a meenụ years ago ekwuona m ya ọ bụrụ na a mụrụ gị site na 2000 wee gbagotaba gee ntị ọfụma gee ntị Anambra na-akpọ Light of the Nation today ọ bụrụ ife a ka ọ na-azapụ Anambra bụbu home for all ma nọọ ife mekata na Anambra ewee neba anya na home for all a sị na ya agbanwe ya maka oke na ngwere ma olu ori ma onye ama ma ezigbo mmadụ ha ncha niile na-abịa Anambra steeti e nwere free entrance and free exit ibi ime efesa gị na anọkọtasị mba na ọ ya bụ Light of the Nation agbanwee ya mana ọ na-adị mma agbanwe egwu agbanwe ọnọdụ ka agbanwee Light of the Nation a kedu ife na-eme ọ bụrụ na a mụrụ gị from 2000 gekwa ntị enwena mgbe m kọtụrụ ụfọdụ akụkọ gee ntị ọfụma maka onye amara ife a na-aka ewere ya mee ife a na-eme ife ọjọọ ọbụla nwere expiry date ekwuona m ya severally
si eji n'ife ọjọọ were anya isi onye ọsọ nya bụrụ. Amụma ịnụgo onye a na-akpọ ofe akwụ ọrụ ifite. Ọ bụrụ na ịnụbere ya jụọ ese, jụọ onye a na-akpọ eke nwe ọhịa, onye nke a si Uru Agụ Nnewi, eke nwe ọhịa. Jụọ onye nke a na-akpọ Deriko nwa amama, jụọ onye nke a na-akpọ Eti Ejina. Ndị nke a si Ugwu na Kpamkpa na Ọnịcha, ma Deriko ma Eti Ejina. Jụọ maka eze nna ya na dibịa na Nnewi Ichi, eze nna ya na dibịa. Jụọ maka amama ejima ọ nọ na nwaanyị Imo bus stop. Nyenwa bụ onye debe friza ndị ori na-etinye egbe na nwaanyị Imo bus stop mgbe nwa, ebe a ka eke nwe ọhịa ha na-etinye egbe. Enwere baba nọ na-ama ụkọ na Nnewi enwetara 9 million na akaụntụ ya oge ahụ, early 2000 ka unu wee mara. Mma gwụ na ife ndị akọ akụkọ a, baba 9 million. Enwekwazi vulcanizer, enweta arụ 6 rooms and parlor within 3 months. Vulcanizer nke ka njọ bụ na ọ na-eme ife ha na-echechighị echiche azụ, a na-emekwa ife ya alapụta ha. Enwere ibeto na ụga, ibeto ụga na zone 6 machine pass na Nnewi. Enwere osisi ka nkwụ na Aba ya na ndị otu ya. Ndị a mkpọsara afa bụcha key people or key players na ife na-emegasị oge ahụ. Mkpamkpa niile na-akpọ oge ahụ ndị a bụ key players. Enwesị ndị ọzọ ma ama akpa afa ha ndị na-esosi ụzọ ha. Ọ ndị a niile ji Nnewi, Ọnịcha, Aba, na-ekwe ofe akwụ, na-ekwe eke nwe ọhịa na ọtụtụ ndị otu ha. Ndị nke a ji Nnewi axis. Deriko nwa amama, Eti Ejina na ọtụtụ ndị otu ha. Ndị nke a ji Ọnịcha, Ugwu na Kpamkpa. Den osisi ka nkwụ ha bụzi after Bakassi ka ndị nke a bịa terrorize wa Aba Port Harcourt Expressway. Ọ ndị nke a jizi Aba. Den enwere di na n'ọgụ nke ya bụ controversial issues wee ruo taa asị na aka ya dị ọcha na aka ya adịrị ọcha, mana enwe ndị ori kpọrọ ya afa eji wee jeburu ya. Na ọtụtụ ndị ma akpọcha nwa afa ha. Eke nwe ọhịa ha bụ ha nwa na-edebe egbe na friji nwaanyị a na-ete krim mbọsị amụrụ nwaanyị ọkụ. Otu a ka ahụ ya si wee na-asụ abụba. Ụmụnne m enwefe nji wee na-akọ akụkọ a. Oge emere ife mee na Nnewi 1998, oge enwere All State Banks. Unu jụọ ese ife mee na 98 mgbe a bịara ori na Bank Road All State Bank. Ụmụnne m ife mee ụdị ọbịa eji agba egbe akwafu ọbara. Achọrọ ime onye bụ onye ọ na-afụ n'ihu ọrụ akwara ya debe n'ala. Achọrọ ịma ma nwanne. Ụdị ọbịa ka ndị n'oge ahụ nwee. Wee gbacha All State Bank na 98 na ọtụtụ bankị nọ debere ya nụ. Nke ka nke wee mekwazie Tazam bọs, luxurious bọs si ugwu Awụsa wee na-abata. Wee su ya n'azụ wee chebiri ya. Ebe a nọ wee double cross ọ ya na roundabout na Nnewi n'iru First Bank. Wee kpọghepụ egbe. Ife agbara egbe sporadically. Ife eji egbe wee mee ndị nọ n'ime bọọsụ a. Ụmụ nwaanyị na-abọso wee biori ya, ha kpara isi a na-akpọ Bob Marley. Agbagide egbe ụmụ nwoke na-eji ụmụ nwaanyị eji. Chineke meelụ mmadụ ebe. Ife ebego onye ihi ka mbụ na-ege ntị. Ife a mecha 98-99 Eti Ejina mee nke ha side head bridge. Complete 59 passengers na luxurious bus ka eji egbe wee sụọ akwụ. Ọfọ sọsọ mkpụrụ mmadụ one ma one survive ya. Were egbe wee sụọ ha akwụ gbagbucha ha ncha niile. After operation, a na-eze ndị ntorobịa onye ọ na-agbafusi ya na họteelụ ka ndị mmadụ na-ala ha. Ọ dị ka ya ebi dị ka ọ na-aya ebi. Nke osisi ka nkwụ o ji wee mezie wee nebara anya mbụ Goodluck bụ nke ahụ ọ sịzi nne ya dị na nwa. Iwe nọrọ wee gwa nne na nwa ha dị n'onwe ha under gunpoint. Cause the school bus eburu wee na-akpọ thousands of dollars. School bus thousands of dollars. Kedu ife batara ife niile a ji aga oge ahụ? Ndị informants. O so n'ife ndị aka akụkọ a. Informants ndị a karịrị ha nwa n'onwe ha n'ọnụ ọgụgụ. Ụmụnne m ife a ka a na-eme Bakassi wee wụchaa. Site na Abagbadata Nnewi wee gbagote Ọnịcha. Bakassi wee wụchaa. Wee jide ndị ntorobịa anyị. Eje bute pikchọ albọm mmadụ wee fụọ onye ha na-ezu ori na gịnị ya na-agbọsị ka pikchọ. Ife ọjọọ nwere expiry date. Otu o si eku ka ọkụ gaasị ebe niile na-agbagharagara na-akwafu ọbara. O nwere ife nna afọ na-abịanụ. Enwere otu nna afọ na-abịanụ. Ife ndị ezi ozi a bụ onye ruo onye ha ka o ji, ma ọ bụ na nke ị na-eme adọrọ mma. Maka anya ya atọ gbaba, enwere mmụọ na-eso ana, enwe mmụọ na-eso ana. Ị na-anya kịta ịfụkwa ihe onyonyo a na-aga n'akụkụ ebe a, ịfụ onye nke eji ya na n'isi ya. Ife a bụ onye ọchịchị ka eji ife a, ya na n'isi ya ka eji ife a. Negodo ebe edebere ndị a. Na ebe mmadụ nyere obi, mbi anụmasị ma ije toilet agwọ bata n'okpuru gota kedu ebe ha ya agbarujebe. Na achọrọ ije toilet na nwaanyị nọ na nsọ ya. Chineke meelụ mmadụ ebe. Anyị na-enweta akụkọ na informant kalị dịka baba m gwara unu ya na vulcanizer. Ndị nke a da eje oge ama na ha so na ndị informant a na-ekenye ha ego.
kedu ife baba ya arụgide nwee 9 million within a short period. Egwu abago na nke nchichepụ anya n'ọkwa ya ka nji wee na-akọ akụkọ a ka uche anyị wee dị ya. Enwere so many people ọrụ ha bụ ị na-esi ụmụnne ha imi ife a na-eme n'obodo oyibo. Unu ama na a na-emekwu ntọ mana South Africa n'ọtụtụ ebe ndị ọzọ, even ma Indian. Ọ bụrụ ọzọ ịgwa ndị ọcha isuo nwanne gị imi eke abịa buru ya. Ada m ekwunyere ndị nke na-ebu ntụ ife na-ekwuru bụ isu nwanne gị imi ka iwefu na-ebubara ya n'ime. Mebi ọ nọchiri gị ụzọ na ụdị afịa unu n'azụ. Mebi ọ nọchiri gị ụzọ ebe unu na-eme biznes. Ya bụ ndị niile egbugoro egbu kịta ọ bụ na aka gị dị ya inwetago na ego ị na-achọkwa ya uwe ezugoro gị ichezo na ife ọna na-eku ume ya anwụ anwụ. Informant ife a na-arịasị kịta afụgo m ihe onyonyo mmadụ mee wee kọwalụ m mmadụ onye buru mana Anambra ma n'Imo mmadụ onye buru na ịbịa n'afịa ka ime POS eburu gị. Informant a na-akpọ na fonu ka mgbe ị na-abata ihe ama na onwefe ebu n'obi ajụ gị ya ama ndị a na-ezebe aha mmadụ. Ọ bụ na iso na ndị na-arụ informant ya ime ọfịa niile ejugo, ndị ntorobịa ya ejugo n'ọfịa a na-ebu ndị mmadụ ka a na-akụ azụ na mmiri. Ada m ekwuzi ife a na-eme ụmụ agbọghọbịa anyị n'ime ebe ahụ. Jesu mere anyị ebere. Ana m ezi ozi ya wee na-ayọ ndị ntorobịa biko onye ruo onye ahụ aka o ji maka oge abakasị bịa e wee jide ụmụazị na-akwọpụ ha isi. Onwe ndị nwechara ihe onyonyo a maka a na-eji vidiyo na-ese ya oge ahụ. Enwe ndị mechara the coverage ifu ebe a na-egbu ndị a, ifu ebe a na-ahịkwa ha onu were egbu ha, ebepụ onye ọbụ isi e wee wụọ ya fuel wee gbada ebe a ya akpa ya machis emere a na-akpọ mma na na-alacha ọbara si ebe ahụ muvuo uje ọsọ wee gbaa ọsọ gbara ihu gbaa azụ ma awada obosi ebe a niile Ọnịcha mkpọ. Onwe ndị gbapụcha agba na Benin Republic ndị niile na-eme ife ọjọọ. Otu m na-afụ abụrụ bakasị ka ha na-achọ ịza maka ife emego. Otu m na-agwa unu m na-afụ a na-egosi m ọ bụrụ bakasị ka ha na-achọ ịza mana ana m ayọ ụmụnna ka ewepụ n'aka n'ife ọjọọ na ya akwafugo ọbara. Maka ọ bụrụ na o si etie otu ahụ ọ dịkwa oge ahụ ọkwa otu mma ọ ya adị ma ọ karịa. Maka onye ọhụrụ na aka ya dị n'ọbara ma ikwuru ekwu ma ị gbara ama as far as na ịdị connected to blood shed anyị enwesị gị na ọ ya adị egwu. Ife ndị ayọ ife abụ onye anwụ na ma ibe ya efu na biko anana mmadụ ego n'ahịa ndụ ya ka anyị jee n'ụgbọ anụ mbọ na-ejiri ife amarụ ndị Igbo. Ndị wọrọ ibido kidnapping na ha emerọzi ya n'ụdị a andị ha ede emezi ya wee gaba. Nta bụrụ aka ọrụ igbu mmadụ ejiri ya mara anyị. Onye egbu na mmadụ ma mmadụ egbu na ya. Akụkọ a nkọzuru iji wee kụzi ife were ya wee chegharịa obi ka anyị mee nube nna ka ọ dị mma obibi. Anyị ncha ya atọ gbapụwa ihe ebi sọsọ gị egbuchasịa ndị aka dị mma kedụ ndị ya nọzi n'obodo. Zisa na ihe onyonyo aha m brọda Paul Chigbo ka ọ dị The best of all entertainment production.